ekene gị. No. Biko mee ka ọhaneze mara afa gị na onye bụ. Mee ka ọhaneze mara afa gị na onye bụ. Aha m bụ Emeribe Blessing. Ọ ga-adị gị na mma. Nwanne Okenna. Ka m bịara ọgọ. Elu Chinenye. Okay. Afọ na tata ụbọchị aṅụrị duru. Ụbọchị ezigbo aṅụrị. Anyị na-enwe aṅụrị. Maka onye nketara nwaanyị nketara ihe ọma. Obido anyị sọpọrị na maka na anyị bịara mmemme mgbamkwụ Chinenye. Ama na ọ họpụrụ na nwanne m nwaanyị. Pọrị na ọhụrụ nke a. Ekene m unu. Anyị fụrụ m mbụ unu na-agbawe si na unu zuru ka eme. Na-asị nze ka njiri ọgadụ nne mmanụ aha Jizọs. Gwara anyị ka ihe na Chineke ka o mere unu na ezinụlọ atọ atọ. Anyị na-arịọ Chineke onye mere ka anyị chọta ezi nwaanyị. Maka dịka Chineke ga-ejikọ ya n'okwu ọnụ. Anyị chọrọ ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị. Ogologo ndụ, arụ isi ike na mmepe ụzọ. Ise. Ekene m unu. O nwere ihe ọzọ dị gị n'obi nwere ike ịgwa ọhaneze? Anyị na-agwa ọhaneze ka ha soro anyị wee nwee ọṅụ n'ụbọchị tata. Maka tata bụrụ anyị nnukwu ihe. Maka ịga ebe ọzọ nwere ike onwe ndị na-ebe akwa, nwee ndị na-eru uju. Ma nke anyị wee ọṅụ. Ewee na-asị ọhaneze na obi dị anyị mma. Ha soro anyị n'ọṅụ a n'aha Jizọs. Amen. O nwere afọ a na-etu gị etu? Enweghịkwa m aha bụ Mama Ejimeta. Mama Ejimeta, egwu bụ ọzọ ekene gị. Wee na-asị na ọ ga-adị gị na mma. Wee na-asị na ọ bụ n'ịbụ mmanya n'ịbụ nkwụ enu. Na-asị ijide ka iji na ọ ga-adị gị na mma. Na mgbagharị niile unu mgbagharị na mmemme anụnwa mbọ niile unu gba na Jehova ga-eji ya wee kwụghachi unu ụgwọ mmaji kwuru mmaji n'aha Jizọs. Ekene gị. Ekene gị biko megodu ka ọhaneze mara afa gị na onye bụ. Ọ ga-adị gị na mma. Biko meenụ ka anyị mara ife mere eji wee na-achọ gị ụdị mma na-achọ gị n'ụbọchị tata. Tata bụ ụbọchị agbamakwụkwọ. Ekene m gị. Afọ na tata wete azị n'ụbọchị aṅụrị karịsịa na ndụ gị. Biko gwa na ọhaneze ka obi dị gị tata na ihe na-eche ka o mere gị n'ụbọchị tata. Obi dị m ụtọ because amakwa m na mgbe na nga but ama m na otu si nwa ama obi na-atọ m tata bụ ụbọchị eke Ọ ga-adị gị na mma. Egwu ụbọchị na-ekene gị afọ mbọ niile a na-agba n'ezinụlọ a wee na-asị na unu zuru ka eme na-asị na jidekwa unu jiri ọ ga-adị na mma n'aha Jizọs. Ka ihe na-agwa ndị ọyị gị nwaanyị ndị nke ka dị singụl maka tata anyị akwado ịhafụ ha. Aga m agwa ha jisi ike ụbọchị a na-abịakwa so na-ewishi agụụ ụbọchị nke ha na-abịakwa ọdụkwa otu n'aha Jizọs. Ọ ga-adị gị na mma. Ọ nwere afọ a na-etu gị etu? Afọ m dị Chinenye, nwa m afọ otutu. Ka nkwa ị na-ekwe di ọfụ gị, ka nkwa ị na-ekwe ya. Ka nkwa ị na-ekwe ọga gị.
tata mmekwa ọga mbụ na bịa na the family m ga-eweta ngozi, m ga-eweta favor, m ga-eweta ihe na-eme the family ka obi na-atọ ha ụtọ. M ga-abụ a good wife to him. ọ ga-adị gị na mma eme ọ na-ekpekpe ekpere na-asị na alụmdi na nwunye unu anụwa Jehova ga-eji ihe niile o ji achọ ezinụlọ mma wee chọọ unu mma ọ ga-enye unu ọmụ nwoke ọmụmụ nwaanyị ife ọbụla bụ ife nwoke na nwaanyị ji ebi wee chọọ ndụ mma ọ ga-eji wee chọọ unu mma n'aha Jizọs. Egwu bọs na-ekene gị ọ na-asị na ọ ga-adị gị na mma.
Bakana afọ n'iri onye ọbụla n'ọsọ na-eme bana bara nke ọmụ nọ n'iru ọgụ ọmụ nọ n'iru ọgụ eji m ụzọ ọrụ na-abụ onye ti ọrụ dị bụ ọ ga-ebutechi ya nna arụ sekula arụ MC ire ebe anyị bụla efe ọdịiche ka anyị ugwu ọrụ dị oke biko ọ dị ka anyị ga-asụ n'oge anyị na-alụzapụ anyị eriri ihe mụba anyị ga-asụ n'oge naanị oge agba anyọ ndị ọgọ biko unu ga-apụgharị n'ile ebe eri ya kere ribọn ife njikwa nkechepụ ka ndị shọ na ndị ashibi emechago na ọ bụrụ ije kwụba anyị n'ụzọ biko ndị ashibi adịgo nkwadebe ndị ashibi adịgo nkwadebe biko ka anyị pụọ nụ ndị ike ka dị n'obi ndị ike dị n'afọ Can I know him? The way you shout, progress, where we shout. Hey, who let me? Thank you, where we shall so
be chain man. Oh, don't go be that. All right. Well, that's all. I can go to them. Categoria maiores. Pagando trafa.
nne ọla shọkụ ka ha do ọrụ mgbe shọkụ bụ mma adịkala ihe ahụ ụzọ ọkụkọ na drọn ụgbọ efufe ọkụkọ n'ihe ọkọrọ alọzi na drọn echu ife ahụ biko anyị na-anyọ ndị anyị nọdụ ha ka ha pụtara biko nye nna nke nwoke ọjị nke nwoke nye ọjị nna nke nwoke isi tụchukwu ebe enyekwana ọjị na kemgbe ị bịara ụlọ last yes wọlọ ọjị nyere m onye nọ n'aka ebe nwaanyị a onye nọ n'aka ebe nyere m ya ọjị onye oshi ọ bụrụ ọ nwere onye nze ma ọwa ọzọ ichie ma uchi akwụchara ya n'isi mana a na-egbu egbu biko chairman ụmụnna nye ọjị man of God, ọ bụrụkwa woman of God. All right. Nwa okorobịa so ndị ọgọ bịa agụ nwaanyị na-agụ ya mana ọ nụbeghị nwaanyị okorobịa so ndị ọgọ nne ya ochie nne ochie oke nna o nwere onye na-ebe a nne ya ochie ibu nne elu mma a na-alụta nna ochie nke nwaanyị a na-alụta aka ọ nọ ebe a nna ochie nke nwaanyị ọhanaeze bịara ebe a ekelekwere m ụlọ okporo ji dakolo ejila n'aha Jizọs ọjị a tie gara ata mkpanya taa n'ibe so jesi weta ọjị a ọjị ngozi ọjị ọwụrụ oji ụkpụrụ ụka ọjị ihe ọma echeta nwa nkata ihe dị mma so ihe na nna anyị so Chineke amakwe ka ihe dị m anyị so kesi weta ọjị a anyị ga-ata akụta nna ike si n'aha ọkpara nwaanyị Jizọs Kraịst bụ onye nwaanyị ogbuefi ụba anyị ọnwụ tụonye ogbuefi ụba anyị ọnwụ ndị be anyị ekele m ụlọ ndị be anyị sịrị ọjị a n'ụkwala oyibo ka ọjị mma alụ ndị be anyị si ọjị otu esi ikpe ekpere ọjị sọrọ ibi arịa mana ihe mmekwu ya ka anyị eji wee la ije anyị bịara ebe anyị adụ ka ije mmiri ọha bụ ije nkụ n'aha Jizọs biko onye ọchịrị obi ogbuefi na nwata o buru na nwata a na-eji ọkpa bịa si para moto ma alụ onye oshi ogbuefi nọ ije nke ikpere ka ọ rere ọ isi tụcha okwebu e nwere akwa ibu ma ebe anyị ebelebele imere dị mma biko aga m enwere ibu okwu nyefee n'aka onye aka ebe ndị ibe were eje iji ụlọ dabịa ije mmiri ọ bụ ije ụzọ nkụ dịka nwanne nwoke ji mee ihe ụlọ chọrọ uru ga-awụ ya Chineke ga-enyere anyị aka ihere agaghị eme anyị so ọ kwụsịrị ibi ere biko ji mee nze ekele gị biko chairman ụmụnna gbara anyị osighari mmemme biko maka akụkọ n'aha Jizọs ezigbote eziokwu na Chineke bụ
onye a na-akpechara ọgbọ Chineke abụọ onye na-elote onye chetara ọgbọ wee chie ọgịnịdị ha mana at 20 something Chineke na-enye ezinụlọ nke aka ọ ṅụkwuru ma arụ so ekpere m na ihe ọma so marriage ga-eru ha aka mgbe na-adịghị anya anyị ga-enwe ọkpụkpọ okwu ọzọ ọ ga-akwụ ọkpụkpọ okwu ihe ọma ọzọ ka Chineke jiri aka ya dọọ ọgbakọ ha nsọ n'aha Jizọs Kraịst ego ehuru ụmụnnara ohugodo achọta yes mara barago ehugoro ebodogo bendoze na ọzọ ndị ichie ya agọrọla anyị ka m gwọgbara ahụ na kọtọpụrụ enyemaka dị n'afọ onye nwanyị ya mere ezi onye Chineke pụrụ onye ebere n'afọ gị na ebere gị gọọmenti ka anyị zikọ ihe alụmdi na nwunye Chukwu n'ụkwụ ka anyị dabere n'aka ka anyị dabere bụ onye inye aka anaghị ịhụnanya na udo na mkpụrụosi ike na okwukwe mgbe niile ụpụrụ anyị aghara ụpụrụ anyị akpọmasị nye anyị ọchị ka anyị ga-eji wee na-achị wee na-agba aka ebe na-ekwe onyonyo n'aha Jizọs onye nwe anyị ọchị ka anyị jiri aka wee na-akpọgbu gị sibịa n'ike na ebube ka ị nọnyere anyị n'ụbọchị nke taa ikwele ka ihere mee anyị kama ka iji anyị were ihe ọṅụ ihe udo n'aha Jizọs obodo igwe anyị gụwa mkpa anyị n'oge awa chi ga-eji chi ga-abụ mana ịmaghị anyị bụrụ jiwo na-ayọ ga ayọ bịa mere anyị ebere na ọkọchị nke ndị ọka anyị bunyere anyị ka anyị tọọ ọjị a ka anyị si n'ime eketa oke ọṅụ keta oke udo keta oke ịhụnanya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị Chineke onye pụrụ ime ihe niile anyị ekele yi ụmụaka ka anyị bụ n'ebe ị nọ ọ bụ na ahụ na ihe ahụ na nzuzo ịmatara anyị karịa etu anyị ma onwe anyị anyị na-eme dị ka mmadụ anya na-eru dịka etu ebere gị si dị nyere anyị aka hazie ọnọdụ dị mma ka ọ ghara inwe onye ga-achọ okwu ọ bụrụ udo na ọṅụ nna anyị rụọ na ya ekele n'aha Jizọs Kraịst onye na-eletakwara ụlọ n'ọkwa akwụkwọ obi n'igwe wu onye isi mmemme a ọ basịrị na ibe ọgbara nkịta okwu jiri ọnụ ọgbọgwụ ma ogbenye ngwa narị atụ egwu nso nso mmiri na-ebe ogo mechọdụmọnụ ime ọnọdụ chejebe chenja olori ihe lụrụ ihe olori ihe lụrụ ihe lụrụ ihe ọmụlezu anya ndị nwaanyị na-enweghị ite ụda sụrụ na mba nọrọ na mba nne ya otu mkpọtụ mmadụ 100 eme nwa ọfụlod na moto isi nkịta tụrụ atụ na-abụ ụjọ mkpume wara ibere efu ọma ọkọchị na-efuru udu mmiri oke osisi eji ama atụrụ ụwa niile gba gburugburu odegbu ọka ụkwanye ahụ dị chairman of the very occasion ala akụkọ aka ala akụkọrọ Jizọs aka asị m ụlọ mee Jizọs flash aka sekpọrọ ya aka. Thank you once more. Maka na anyị akọsigo ọjọ anyị gara atọ ọchị n'eze fulori ma ọ na-aga n'ihu ihe anyị ezigbo egwu mara mma ka anyị tụbata ndị ashebi ga-abịa kelee ndị ọgọ o nwekwa afịa ha ga-ele biko hapụrụ ya n'aka maka na eme ngwa ngwa emeghara ọdachi n'eze fulori biko nye anyị egwu ka anyị tụpụtara
Because the corner was there for no the Korea Capico. Who am I was it? Now I know about a fix. Leave it was a Igbo Oyana Boka. No woman, no woman. What's your second? When I go sit down, it would have matter. Okoko. Matter. Okoko. If I don't know why I'm not free here. I'm on the energy back here, no why. Oh, my go free here. I don't want also. Bagara never get the wine. One of the 10 mountain on. Oswald, that's here. That's up to the water. Or also Bagabeka, I get my apple. Every boom wine today. I got my name MC Barato. Okay, I got water pro. Even one of God got water. Here I want water. Oh, water, however, and Dala. You know what I said. White here, I have. I'm going to say quorum wine. Say quorum wine. Oh, yeah. Okay, now. A better guitar. I forgot my bed is no longer long with the line. Okay. Oh, we're going to wine again. Please. Why? Also, I want the academics. Also, I don't make you 1 year or so. Gala, show, show. Why? I got my wife was all like a hand, all I am do. That day, like, I got about they got to have like to walk it, overall walk it to the one one. If you are walking on a sound, cheaper one. So, like a devil. Okay, I'm going to get very soon again. Under 9 months in Jesus' name. And the one I got one. Okay, I want one. I got one. Borrow, but I ain't. Okay, now. Over there is so good to feel heaven. And it's a program where Ben is not going with the nine. I don't mean. Yes, sir. We're two again here in the journey moon. Obi. Obi, we are somebody over 2 hours. Obi. Alright. I will tell you when I say honey. Oh, when I see what I got on bread? Can you want to get on bread? What we are doing? Sunshine. Okay, now what are we here? I'll go with the people I got here. Alright. Okay, now without wasting time, under one condition. I want to get Israel again. Whether they will like it or not, in Jesus' name. 1,000 ever. Okay, thank you. We're going around. Okay, never eat here today. I will go. If it's here about 1 month pregnancy. Special 1 month, unique 1 month pregnancy. That no matter what the devil may think of, he can never tamper it. You have like a woman miscarriage in a car and you go, Holy Ghost! Never you do 1 month, 1 month. See now, my sister, we're going to pancake in all 30 minutes. All the way they have to do one side I want to pack because of the cake. I remember what I get, I know it. I ain't got about 3 months. 4 months. Whatever you eating you or something. Make any. I ain't on 4 months. I ain't on 4 months. 5 months and 2 weeks. Or they can land you are much to go the better moon. On your American, you are only a
ọ dị ka lalọ ihe ọma Chukwu na-emere m nwe ọ bụla o mere gị karịa m ga-welie aka gị ndị na-agụ ụdị egwu ahụ ndị nụrụ nwaanyị ọfụ ndị na-agụ ụdị egwu ahụ ndị goro moto ndị na-agụ ụdị egwu ahụ ndị na-agbanye ụlọ ndị na-agụ ụdị egwu ahụ ndị nwunye ha amụbara nwa after 6 years ya mụọ nwa onye goro mma iji asụ a na-adị agụ ụdị egwu onye goro ha na-eji echi okwute ugwu a ha ọ dị agụ ụdị egwu a anọghị ya mara of God uche m dị ya anyị nọ na 6 months anyị nọ na 6 months I love people who always appreciate my job whenever I'm on stage. They can do what I say in the bed. We don't be original 7 months. 7 months. I am on 7 months. 7 months. What a man can do, a woman can still do it and do better. Like on again. So 3 years ago, they don't want I am. Get away here. You know why I'm not. I live over 7 months and 2 weeks. Oh, 199. 7 months and 2 weeks. 7 months and 2 weeks. I am over 7 months and 2 weeks. I have about 8 months. I love this man. I don't know how to go down in the booth. I'm going to buy. Now welcome. Mana I na haki hang on man. Follow you. Where's the phone? I make you balance. It's your. One where's that? The boundaries. Here the boundaries. Right, we're going one day okay. We're going one day okay. They got one day band and I sing it today. You were one day okay. It's on a mountain. One nothing that you're the black back. Oh, yeah, Jackson. Where's the good support also? No. I went to. I want a chief. Chief was on as a Kube, landlord in Abuja. I don't know so. That is the only 9 months come to 9 months come to 9 months come to 1. But I lunch, but I can't put it from eggs. Cashless money, a better man. 200 a year. They were a because go there from God and I pick up the oh, I'm on one guy. Oh, I'm on to go work. I take one here. Let's make a touch for us here. The guy is in account, God the Father, the Son, and the Holy Spirit. Will there be a motion? Then 1,000, God the Father. The bomb the Son. 1,000. The Holy Spirit large. I don't know. What's the name? What's the name of the guy to bad?
Finish your room on one condition. Zana be one option. O said the Mumbarata Murune Poko. Aaron Gandhi towards the boat, dear well, question sending to them. With the bomb, where Mazuru Kujot, Mazuru Kujot, Ukujot, Mosia Menevele, Emma did a river. Olu make a year for Landro. Make a year for most room the year Panaro. I want to be 1090 Aurora. And they say I have been coaching.
Also, work, also, why? That is reality dream for you. John on that said, yeah, they handy. No, they rock your handy. Or reality go fake. One on that said, yeah, I can't see why. Holy Ghost. Also, go on, you start. Man, I'm not to make that way. So go. Yes. Because what is it? I need to see them at the very out the way all the more. The way around. Guy to put that up, put that Jaka. Jan.
Okay, now we're going midnight today. By the time we will finish it, tomorrow at the ATM have slaughtered it to the machine, expecting enough money to come out. That is to say, in 9 months' time. 7, 6. Not any people going to after Magasha. 6, 5, 4. Wow. Roll out of wine. Ole Muroko. Ulu kasubale monke fue chibali okena. Kaya everybody. Thank you. People calling na wuya akariba na madrasa. Ngwabiana ebono ga agbo. Ha chọrọ m ịma ọkwa dị oke mkpa maka egwu oke mkpa.
Ejide
Thank you.
Thank you. No check on the Havana. Did it give a can give you about a moment? I'm not going to have a 50 day. I am on the one. Kita guy Monday to the kidnap member. Magwaro Nijima can get why you have you. Nara hero guy like it. The plan of woman, Agnes. I need to get first back up Dracula. I need to get Obashirachi. Regular FCT Abuja. Ah, the reggae. Almost follow with him. Almost him. Oh, when you see all about what else is this thing? Answer. Those not through Bego. Gapocar. And I want to Gapocar. I can now agree. So we're going to chill in the okay, not on your food. Zoya Boof. Zoya Cousin. Whatever I want to go. I have to check up. I don't get a man on the paper. Okay, let's not move the guy. Don't smell like a paper. I'm going to ask you an answer. Don't pay with a cap. I have back here with a told you that you were party. So, where would you want to? Here and there, 50-50 there. Back in the league. 50-50 there, and again. Then I take a mistake. I got a very good one. And that's on your pocket. I got for it. And that's on your home. Whatever. All she was saying. Put there. I go. They're pride. Where are you? Okay. I'm there. I go. Well, I don't just tell you the people can know. Hey, you can't put away a secret. I want to say, if I go like Catholic, I go laugh. Don't worry. I'm going to get Mulu large. Well, I don't want one day where I think we're going to model. And we're going to model the year. Hey! I didn't want to know Pago. But the boy I drink enough money. Boys like Naziwaba. Last year, Parabu. They were Parabu. But when you give to him, that's your yoga. That's your yoga. That's your yoga. Ready. Just back your Boduku. Aginos. Hello? Mobusu Mobula got a Mobula Coronia. The Puna one working on Punambu. Don't know about the Ever. Why I no way, Yamazabello, or Satan. Or Satan. Anyway, the Pagados. Oscars on your point. Oscars on your point. I go now. I'm on you one day. What is I now? First back up on you, Papa. Then it's back. First back up on you, Papa. I'm going to one way to man. I can't go out of the Nanago. I can't buy you to go one door.
I know too. I'm down here, gentlemen. First bank over no guess of 15 dollars. Was of 15. Yeah, I got it. Okay, I'll let me put here, let me be yours. Okay. As we're getting, I'm a single man. Okay, that's no problem. So, no problem. First bank, I don't know. Kurulaga. The brother by at the election. POS. Okocha, other couple. And that's him. He has it like a red. If I ever up or go with it. If I I say, come on, the police show me. I don't think you don't know. I am. You must go. I'm master of the ceremony. Master of ceremony. Whatever I said is final. The challenge you can take to the Machi. You can take it. I didn't ever make a program. I am not joking. One member, 100 members. Come back. And I'm back on you. So can't know what you're going to what you will go I have that Morgan Kuruto. I am a precision. I rely on him. No child, no break. Even can tell what's I will have here. I have the pure support. I have the pure support. The whole line. I have to lie in even if you want them back from me, I can get you all the key if you landlord who give you talent. I'll tell you to save from back at the board. Thanks. Okay, now. On the other one, you put it as you move for you move from. I want you to eat like a year over a joke. You see you move for you move for, see you put to a butcher. Master of the butcher, you put it. He got your money, can't go to the year, only a devil at the table. The Lord can't get a table. Yeah, why, Madam Mason? I said, I know your master come, you put me a wound, you go to I said, you move. Why you put it ready? Why you put it ready? Where your mask go? Go there. Forever. Go there. Don't let it go. All of that I gave you a roy. I gave you a river. As a general girl, what can you put to it? Yeah, radical. You put the head down. I can see you through the
Biko onye ka nkene Ogbula nwata Igbo boys ekene gị anyị fụrụ na tata wụ ụbọchị gị anyị sị ka ịgwagodo ọha na eze ka obi dị gị tata emesịrị mmemme a
sorry, unlike me, I've been very, very happy. Because as a whole, my friends say, "Happy to hear you." Oh, Nama, I'm coming to see you. Oh, Nama, okay, when I have after everything, when I know about start to have an imagine. Maybe the man or the carriage. I can go. I got a man from Beba West in the Zukame. Now, Sigizaki, no God, Manaha Jesus. Because one has a Hena Chineke. Come again, I don't know who you are, no, but start. Then I ought to do Nanumina Kaina Bayeta. Yenny Nedema, Eja Chopam in the man, Oi Hencho, I'm walking wine. Sir, Oi Hencho, and walking the wine. Sir, then Kenny Noya Para and over Sinketa. Cassibano Yeremka Upon each one of them on where onye ha n'ime ha nọ ebe a n'ụbọchị taa m ga-anụ n'onwere ihe o tinyere nọ na-eme oles na manụ ihe nnu ya ma moziri m ga-try all my possible best ịfụ na mọnwụ ya na-atụkwanụ na ụkwụ ha ji ebe a taa ka ha eji wee nọ ekpere m na-ekpe ekele m gị o nwere ekele ị na-enye ndị ikwu na ibe na ndị friends gị friends and well wishers ndị bịara ebe a tata ebido m ahụrụ ekele m na-ekele na ka ha si wee nọnyere m ha esikwa okwu echi ihe mere ebe a taa emekwa ọrụ ha ndị mmadụ ha kpọrọ ya aza ha ihe niile agazi ekwesịrị gazie na nke n'ụbọchị nke taa wee na-asị na onye ọbụla chere echiche ezigbo ihe na ihe ọma niile dị n'ụwa ga-erute aka n'aha Jizọs. Na-atụfu oge ndị nke gị na ha bụ friends ndị nke na-anụbeghị nwaanyị ị mara taatara gụla ha awụghịzi ofu o nwere ihe ị na-agwa ha nwa mkpụrụ okwu ya atụghara ha mma atụ ahụ na Jehova mere ma wee dị ụmụta taa n'oge na-adịghị anya from echi ọ bụrụ na adịghị esi obodo ndị na-atị in the next 6 months taa agaghị aga from echi edikisigo mere na ndị afụbeghị afọ ga-adịdo echi wee fụwa tinyewe date oge adịghịzi. Ekele m gị egwu ụbọchị na-ekele gị the whole Boys Empire Media na-ekele gị ọ nwere afọ a na-eto gị etu Ogbuefi na nwata na-achị Ogbuefi na nwata na-achị ọ ga-adị gị na mma anyị si na ọ bụ n'ịbụ na dị na site na ọ bụ n'ịbụ mmanya n'ịbụ nkwụ enu wee na-asị jide ka iji na ọ ga-adị gị na mma anyị fụrụ mbọ niile ịgba na mmemme ọkpọ nse na ihe dị hard na Naịjirịa kịta iwee mee mmemme a ọchapụ achapụ anyị wee na-asị gị n'obodo ka egwu jide ka iji na ndị Igbo bụ onye na-amafa ka a na-achide ka o ji wee na-asị gị na ọ ga-adịrị gị na mma na ihe ọbụla bụ ife ịtụfu na mmemme ọ bụ ego ọpụta ma ọ bụ okwu ọnụ ọ bụ mgbagharị na Jehova ga-akwụghachi gị mmaji kwuru mmaji n'aha Jizọs. Jehova ga-eji ihe niile dị mma iji achọ ezinụlọ mma wee chọọ gị mma ọ ga-enye gị ọmụmụ ka ọmụmụ nwaanyị ọ ga-enye gị ngozi tọrọ atọ akụlụ ụba ị ga-eji wee zụọ ụmụ wee nete ndụ anya ọ ga-achọ gị mma na ụdị pụrụ iche Ogbuefi na nwata a sị gị na ọdụ ụka ewu ọ ga-adị gị na mma ego ụbọchị na-ekele gị wee na-asị na ọ ga-adị gị na mma ekele na mma